Ndị be anyị ndewonu. Anyị ka nọkwa n'oge aṅụrị na isi mbido telivishọn, ebe ọ na-eme gịnị, ebe ọ na-akpọtụ. Ihe m na-akọwa n'ụbọchị taa bụ ka esi edozi ahụ ụbọchị niile. Agwago m unu ọtụtụ ihe, akọwara m ọtụtụ ihe m ga-ekwu, mana maka oge aga m eji nwayọ ugbu a gbuo ya na nkenke ka ị mara ihe ị ga na-eme ụbọchị niile ka ahụ na-adị gị mma. Echefukwana nri dị oke mkpa. Otu ahụ mmiri si dịrị oke mkpa, otu ahụ ịsa ahụ gị si dịrị oke mkpa, otu ahụ ịsa ọnụ gị, otu ahụ ite ude si dịrị oke mkpa, ka nri ị ga-eri n'ọnụ ji dịrịkwa gịnị oke mkpa. O nwere ndị na-amahụ ihe ha kwesịrị iri, ha bịa erie ihe m ga-akpọ ihe ndị bekee na-akpọ junk. Ihe awụ ihe na-agaghị edozi gị ahụ. Ị ga-esi ezigbote nri n'ụlọ gị, nri dị mma rie, mana ihe na-adị mma n'ụtụtụ bụ gịnị? Ụmụ mkpụrụ osisi ndị na-edozi ahụ, ihe dịka oroma, ihe dịka apụl. Ndị bekee na-asị an apple a day keeps the doctor away. Nke ahụ wụ eziokwu. Ị na-ata apụl, na-ata painiapụl, ụmụ mkpụrụ osisi ndị Chineke nyere anyị ka anyị na-eri, na-edozi ahụ. Ihe ndị a ga na-edozi gị ahụ. Ụmụ nri dị mma. Nri anyị nwere na obodo anyị abụ Naịjirịa, ọka nkụ. Ọ ihe kwesị ime gịnị? Ọ wee pụọ n'ụzọ isi nwaanyị na-ere nka onye gị nka, ịṅụọ ụmụ mmanya ndị a wụnyechara shuga na ihe ndị a. Ihe ndị a bụ ihe ga-eme ahụ agaghị adị gị mma. A na-ele gị anya na ahụ ga-adịrị dọọla, ahụ ga-adị ka onye na-anaghị elezi onwe ya. Mana ị na-eri ụmụ mkpụrụ osisi ndị a, na-esi nri dị mma, na-eri, ahụ ga na-adị gị mma. Biko ndị nne, o nwere ihe m chọrọ ka unu lebara anya. Ụmụaka na-eje akwụkwọ, biko unu ga-elebara ha anya si n'isi ruo n'ụkwụ. Ị ga-eso ụmụ gị ahụ, gị saa ha ahụ, sapụ gị nwa abụ okenye nke ahụ. Otu ahụ si asa ahụ gị ka ị ga-esikwa na-asa ụmụaka. O nwere ndị bịa kpọba ụmụaka na ebe a na-asa ahụ, awụọ ha mmiri, ha agbapụta, ha sị na ha sara ahụ. Ị ga-asa nwa gị ahụ, saa ya ezigbote ahụ, sapụ ya, nye nri dị mma. Kụziere ụmụ gị ka ha ga-esi saa ọnụ ha mmiri, sie ire ha mmiri, ka ha ga-esi na-elezi onwe ha anya. Maka na ịpụta ahụ gị ama na onye a na-elezi. Ọ gaghị adị mma gị nwa okenye ilezi onwe gị anya, ahụ nwa gị ọ dị ka onye na-enweghị nne maọbụ onye na-enweghị nna. Ya bụ, ị ga-elezi onwe gị anya, lezie nwa gị anya, na-eme efe ị ga-eyi n'ahụ gị ya bụrụ ihe dị mma. Akpụkpọ gị, isi gị, ihe niile. Ihe a bụ ihe ị ga na-eme ka ahụ na-adị gị mma. Echefukwana mmiri dị oke mkpa. Mmiri dị oke mkpa. Ọ ihe ga-eme, ya nke ahụ bụ ihe ị ga-akpọ engine na-eme ka ahụ na-arụ ọrụ ọfụma. Ọ gaghị eme ka ị na-ada ọrịa. Ị na-aṅụ mmiri, ịgwa gị eziokwu, ị na-aṅụ mmiri mgbe ọbụla, ahụ ga-adị gị mma, maka o nweghị ọgwụ ka mmiri. Ọ ya ihe m na-achọ ịkọwara gị n'ụbọchị taa. Ilezi onwe gị anya. Echefukwana ịgba nke a na-akpọ perfume. Mmiri bụ ihe ị ga na-aṅụ. Onye ọbụla mụ na ya hụrụ, ị na-aṅụkwa mmiri, maka mmiri onweghị ọgwụ dịka mmiri. Ị ga na-aṅụ mmiri. Mmiri ga-eme gị ịbụrụ onye buru oke ibu, gị felata. Ịbụ onye ike na-agwụ mgbe ọbụla, ahụ gị nọ na-adị gị nwa gara gara, ahụ adịghị nwa fecha fecha. Ịbụ onye na-arịa ọrịa ọtụtụ mgbe, ọ ga-eme gị ahụ adịrị gị nnọọ nwa gara gara, ga na-adị nnọọ ahụ adịghị mma. Mmiri dị oke mkpa.
ebe a ka anyị ga-apịachi okwu anyị n'ụbọchị taa n'isi mbido TV. Echefukwana, ihe anyị nọ n'oge ya bụ gịnị? Oge aṅụrị. Ihe m ga-achọ ịkọwara unu bụ gịnị? Na isi mbido bụ ebe anọ. Ị bụ onye na-ere ahịa, ị na-azụ ahịa, ị na-eme biznes, ị bụ onye ụkọchukwu, ị bụ dọkịnta, ị bụ dọkịnta nke bekee, ị bụ nke ndị Igbo. Ihe ọbụla bụ ihe ị na-eme, ị nwere ụlọ akwụkwọ, buru ya bewe ebe a. Bịakwute anyị n'isi mbido TV ka anyị gbasara gị ozi ọma gị, ka ụwa niile mara ihe ahụ bụ ihe ị na-eme, ihe ahụ mere iji bụrụ ọkacha ibe n'ahịa gị na biznes ị na-eme ihe ọbụla buru ya bewa n'isi mbido TV ka anyị gbasara gị ozi ọma, ka ụwa niile mara ihe iji bụrụ ọkaibe. Mgbe ahụ nụnụ ala tụga bụrụzie n'ụkpaka. Ka ọ dụzie mgbe ọzọ, anyị ga-ewetakwara unu isiokwu ọzọ dị mkpa n'oge aṅụrị n'isi mbido TV. Aha m ka bụkwa Amaka Charles Ekechi. Ka emesịanụ.